ifọrọ na ndị ahịa bịa mechasị na ihe na-ewute ha bụ na ndị otu ha na-azụ ahịa nọ n'ọba ahịa n'ihu ọba ahịa ka ha bịa chịkọrọ mere na ahịa ahụ na ndị isi ahịa ugbu a na-ewu iwe na-asị na ọ bụrụkwa si kpọpụtara ha ndị otu ha nye ọka na-ekwu ndị nọ n'ahịa n'ọba ahịa ha eje ebe ahụ jide ha ma ama m etu ndị uwe ojii obodo anyị si wee dị ha ma eje nyocha anya n'ime ha ụfọdụ ga-amakwa eziokwu jidesie ndị a ike ọ dị mma ndị ọha na eze ndị ntorobịa ọha na eze ekwuola na ha chọrọ ka Alhaji Atiku Abubakar waziri Adamawa bịa kọwara ha na ọkwa ofu mgbe ya bụ afọ 4 ka ọ ga-achị ka ọ ghara ịbụ na ọ banye site n'otu ndọrọndọrọ ndị eji umbrella nchahụ amara ka ọ ghara igbochiri ndị Igbo iwepụta onye Igbo ga-achị n'afọ 2023 ka akọwalụ ha ya ọfụ ka anyị gwa onwe anyị eziokwu ma eziokwu m chọrọ ịgwa onwe anyị bụ tupu Atiku Abubakar abịa si ka ya were onye Igbo kedu ihe ndị Igbo megoro ka ha wee nweta ọchịchị obodo a na arọ ha na-asị ka Atiku bịanye aka n'akwụkwọ nọ mgbe ka ya ga-awụsa ọwara kedu ihe ha megoro ọ bụrụ na Atiku hapụrụ Igbo jee na ndịda anyanwụ obodo anyị jee were mmadụ kedu ihe ndị Igbo ga-eme ka anyị gwa onwe anyị eziokwu ọ bụrụ onye Igbo na ebe anwa ọ ga-asị ka ya chịa arọ 8 iwu kwuru na onye a ga-achị ọ bụrụ na ndị Igbo ị na-anụ ya nna ọ bụrụ na ndị Igbo na ihe kacha ha mkpa bụ ka ha ga-esi wee nweta ọchịchị a onye ama na oge nke ya kacha dị nso ịpụ bụ onye isi ala na-achị ugbu a ọ bụ na ọ na-achị azụ ọzọ naanị arọ 4 ka ọ ga-anọ mana ifugoni ya na nke izizi ọ bụrụ ihe ndị Igbo na-azọ ọtụtụ ndị Igbo na-etinye ọnụ n'ihe gbasara ọchịchị obodo Naịjirịa kịta ihe a na-azọ abụrụ etu ọ ga-esi wee ru ndị Igbo n'ụka ahazi ọnọdụ anyị ọfụma onye ọbụla nọrọ n'ogbe ya onye na-edozi be ya a na-ekwugodo na onye ga-abanye ka ọ bụrụ onye ga-achịta ọfụma na-agụ egbugo ndị mmadụ na ntaramahụhụ erika ha wee na-asịsị na nke a gaa na ọzọ dị ka ibia bụ onye ga-abanye kwuo okwu etu e ga-esi wee hazie obodo a ka ihe a niile na-ekewa anyị ka ọ kwụsị ka onye ọbụla nwee echiche wee nwee ezigbo obi ọ ga-eji wee na-eso obodo anyị na-eso mbiri n'ọba anyị ka ọ bụ ka ọ ghara ịbụ na mmadụ nọ na ngụchapụ nke nwa mmanwụ ghara emegide nwa mmadụ onye ọbụla nọrọ n'otu ka afọ na anyị niile bụ ofu nke ịtọ dị na ya bụ ndị be anyị wee na-echekwasị nwa amadi nke APC bụ Buhari sigodi gị na-achị otu afọ nke a gara aga kedu ihe nwere na-egosi gị mana ndị Yoruba na-ekwu ugbu a n'ọkwa ha ka o ruru ndị Fashola kwuru ya ọ bụrụ naanị ya na-ekwu ya ha dị ọtụtụ na-ekwu ya Igbo na-asị ka a hapụrụ ha ndị Yoruba ha sịgo na ha ga-ahapụrụ Igbo ihe dị na ya bụ na a ga na-azụ ya bụ okwe mana ọtụtụ ndị be anyị na-ekwugodu na kama o meruo anyị chacha ka anyị bidogodu n'Obi Peter Obi na Atiku nọ arọ 8 ọ ga-adịrị anyị mma ma ihe ọ ga-eji wedịrị anyị mma bụ na anyị anọgo n'akụkụ nọrọ nso arọ 8 Obi anọkwara ebe anwa amụta ihe a na-ekwu ọ ga-esizi ebe anwa ọ banye aka isie ya ike ọ mara ihe ọ na-eme akpọgolitekwa ndị ọzọkwa ka m gwa gị eziokwu onye dịka m ihe na-echekwa abụrụ ebe onye na-achị anyị si bịa ihe dị m mkpa ihe ka m mma bụ onye ọbụla na-achị obodo anya ya bụrụ onye mmụọ Chukwu dị n'arụ ya bụrụ onye na-eche maka afụfụ ndị mmadụ na-ata ya bụrụ onye ga-ahazi obodo anyị ka ọ dị mma ya bụrụ onye kwenyere na oru onye ukwu oru onye nta ya bụrụ onye kwenyere na ma nwoke ma nwaanyị ma okenye ma nwatakịrị ma onye Hausa ma onye Igbo ma onye ndị Yoruba onye ọwa ebe ọ bụla isi bịa n'obodo a bụ nke anyị o were onye atinye n'ọkwa nye nwekwara nwanne ya tinye n'ọkwa were onye ọ bụrụ onye ga na-asị n'ọsọsọ be ha ọ bụrụ onye a na-ata ahụfụ a niile a na-ata
ọ marụ na onwe ya na-eme. Ọ dị ma Amechi ka anyị na nkenke tupu anyị agba maka ndị mmadụ achọghị itinye ọnụ n'okwu a ndị imirikiti na-apụta wee na-asị ugbu a na ọ bụ ha na ya pụta ha ihe adị mma na ndị nke baya aba na ha amaghị eme ndị na-anasị yetu m oge na ịma na oge a enyechara ya ezucha na ekwe ya oge na ya ga-eme ọfụma wee mee na ndị a niile na-apụta ugbu a na-ekwe nkwa maka na ụfọdụ ekwugo na ndị na-achị achị ọkachasị ndị nke na-achị achị na nkwa ha depụtara na ha ga-eme na imirikiti n'ime ya na ha eme ya n'ihe a niile a na-atụ ugbu a onye nke pụta kwuo onye nke pụta kwuo ugbu a kedu ihe ị chere na ndị mmadụ ga na-eme ugbu a ịma na o ruokwanụ na ọ da ejide ha n'ọnụ mana ihe ndị mmadụ ga-eme bụ onye pụtara na ya na-azọ nyocha anya onye ahụ ọfụma ndị na-apụta n'ogbe gị na egbe nke gị si ịma ọfụma ama m ndị maka na ụfọdụ amaghadị ndị na-achị dịka na nke mụnwa nkịta ihe a na-azọ n'ebe nnọ onye na-ejere anyị ụlọ omebe iwu n'Enugu ebe a bụ Honorable Ezenta Ugo Ezani ọ bụ onye mma ọfụma o jebugo ma mgbe ọ na-ebido ije anyị amachara ọfụma anyị na-asị kedu ka onye a ga-esi wee mee kedu ka nwa amadi a ga-esi wee mee mana ịfụkwanya ya ọ na-ekwu okwu ọ na-ekwukwa n'okwu ka onye ga-ege ntị onye ọ ga-abụ iruo nso ọ ga-ege ntị ya ka emegide atụnyere ya vootu tụnyere gburugburu tụnyere onye na-ejere anyị na ụlọ omebe iwu nke etiti sineti bụ ụtazi anyị emechaa ha ncha niile na-apụta mana nne n'anya onye aka m nọ nso m na-afụ oge ọbụla ejekwa na-afụ n'ụlọ ọrụ ha ka o si arụ bụ Ezani wee na-eni anya wee na-afụ nsị anyị makwa na ịbụ nwatakịrị dịka na iso na ndị ntorobịa na ịmakwa na o nwere ihe ị ga-asịkwa na ịchọkwa ịnachite azụ na ị ga-eme ọfụma maka na kịta ụmụaka ndị ntorobịa ga-abịa gị nso kpọọ gị jụọ gị ajụjụ si gị nekwa na imere ihe a na imere ha ka iji wee mere ya ka ị marụkwa nwa amadi a wee jisi ike marụ rụọ ọrụ ka onye ma na o nwere ebe a ga-ana ya ga-anachikwa azụ si ndị a unu kwado m na m ga-eje ọzọ anya wee na-afụcha ndị dịka ya na-apụ mana ị mara ugbu a ọ mahadịkwa ka ọ dị na oge izizi kịta maka na ịbịa n'Enugu a ndị na-apụta iti ọkpọ tinye wepụ ndị na-anọ ha siri ike mana ihe dị mma na ya bụ na a ga-eme ka ndị mmadụ ifu enu ifu ana ịmara nke dị gị mma mana ka o si wee dị na be anyị echeghị m na o nwere ihe anyị na-azụ azụ maka na ndị na-ejere anyị kịta ha na-eme ọfụma ọ dị mma n'oge na-adịghị akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ bụ 08903 maọbụ 09097711009 cheta na ọnụ ka na ọ bụ Igbo ka anyị na-asụ Igbo yele ihe ịchọ ịgwa anyị okwu ịsụọ Igbo yele ihe ịsụọ Igbo yele ihe gwa ya afa gị n'Igbo wee kọwaa ihe niile nke anyị na-ekwu n'Igbo nke mbụ maka ndị gbanyere ekwurekwu ha anyị kwuru na ọchị obodo Naijiria bụ Muhammadu Buhari na ojego n'isi obodo Borno wee jefụ ndị agha Naijiria wee kwụọ akasị aha obi na ndị otu ha ndị Boko Haram gburu o jikwa ebe a wee hibe otu ndị isi ya bụ nzukọ ndị isi agha na-eme n'ebe ahụ a gwara unu si na Alhaji Abubakar nke na-adọ ndọrọndọrọ na otu na-adọ ndọrọndọrọ na-azọ ọkwa ịchị Naijiria n'otu ndọrọndọrọ ndị na-eche nke eji nche anwụ maọbụ nche ndo wee mara ejegefu ike ọha ekwere mmadụ wee kọrọ ihe mere o ji bụrụ mkpume Igbo ya bụ Peter Obi ka ọ họrọ gwa unu na ndị uwe ojii nke Abịa nke akọwana na ha ejidena ndị otu na-azọ iwere onwe ha dịka iweta obodo Biafra na ha ji mmadụ iteghete n'ime ha wee sị na ha jidere ha wee jidekwa fụ ihe dịka ọgbatumtum abụọ n'aka ha
akwụkwọ ejimmara ha ya bụ akwụkwọ Biafra ejimmara ha akwụkwọ mgbasa ozi Biafra ha fụkwara ọkọlọtọ na akwụkwọ ukwe ndị Biafra n'aka anyị kwukwara wee gwa ụnụ na ndị ọhaneze ntorobịa ndị otorobịa ọhaneze ekwuola wee sị ka Alhaji Atiku Abubakar bịa kọọrọ ha na ọ bụrụ na ọ banye n'ọbụ ofu mgbe afọ 4 ka ọ ga-achị ka ọ ghara igbochi ndị Igbo iche n'afọ 2029 olu na omume cheta na ị ga-asụ Igbo yele ihe n'ọnụ ka onye dị epi ekele m gị Radio. Ndị ka email. Ọ dị mma. Emeka. Nwanne gị nwoke. Emeka na-ekwuru ọbịa. Ya. Chukwu Emeka gaa n'iru. Gọziere m unu. Gaa n'iru Chukwu Emeka. Ebe a sọsọ aṅụrị ka m na-enwe otu gị na be echi si wee na-agbari ya bụ okwu. Daalụ. Chukwu ya gọzi unu gọziga unu oke o. Daalụ. Ise. Ọ dị ihe ụfọdụ m chọrọ ka m tinye ọnụ site n'isiokwu a nke ị wepụtara. Nke mbụ bụ na onye isi ala jee n'obodo a na-akpọ Meduguri jee gwa ndị agha ndị agha obodo anyị okwu. Ịma na tupu ya onwe ya bata chịwa ọchịchị ọ gwagwuru anyị na ọ ga-eme ihe dị otu ahụ na ọ ga-akwụsịkwa ihe a na-akpọ Boko Haram. Ọ bụ ihe mwute ruo ugbu a na ọ ka na-ekwere ihe nkwa na ọ ka na-ekwe nkwa. Ruo mgbe ole ka onye isi ala ga-akwụsịrị ikwe nkwa a? Ọ gwara mmadụ ka a na-egbusite ihe a, ọ bụghị ọkụkọ ka a na-egbute. Unu kwesịrị ka unu gwa onye isi ala na ndị mmadụ na-anwụ ihe a. Ihe a na-anwụ, ndị a na-anwụ, ha nwere nwunye, ha nwere ụmụaka, ha nwere ikwu na ibe, ha nwere ụmụnne, ha nwere obodo ka ha si na ya. Nkwa o tee na ọ na-ekwe nkwa ya kwụsịgodo ikwe nkwa ya na ihe o kwesịrị ime dịka onye isi ala. Ọ ya nwachi ike, o ji ngwa ọgụ, o ji ihe niile. Ya were ya mee ihe o kwesịrị na ọ ga-eme ka Naịjirịa nwere onwe ya pụọ n'aka ndị Boko Haram. Ihe ọzọ m chọrọ ikwu okwu bụ unu agbalịzi ya nke ọma ihe gbasara ndị IPOB. Biko unu dọọ ndị uwe ojii aka ndị ahụ ha jidere be hapụ ha ka ha laa ozugbo n'egbughị oge. Gịnị bụ na ejidere ọkọlọtọ ndị Biafra n'aka ha, ejidere ọgbatumtum abụọ, ejidere akwụkwọ ozi. Gịnị bụ ọdị akụkọ ahụ? O nwere ndị a na-akọwa na ha na-achị efi na ha na-egbusisi ndị mmadụ. Ruo tata onwekọ onye jidere ha, onwekọ onye gwara anyị lee ebe a na-ekpe ha ikpe, onwekọ onye gwara anyị lee otu gịnị bụ ọdị ihe a mmegbu a na-emegbu ndị Igbo. Biko ndị anụnwa ejidere ndị hapụ ha aka ozugbo ka ha laa. Ndị mma ihe n'ala Igbo, ndị na-ekwu okwu egbusisire ndị Igbo okwu, biko ha sịgwa ha. Ihe ọzọ m chọrọ ikwu tupu na-achịkọta bụ okwu a ma echi kwuru. N'eziokwu ihe dị anyị mkpa gwa ndị ọha na eze ihe dị anyị mkpa abụghị onye ọchịchị isi ala Igbo, onye isi ala si ala Igbo. Onye ga-edozi obodo abụ Naịjirịa. N'ihi na ya bụrụkwa na onye Igbo jiri ọchịwa na-eme were nnọọ ndị Igbo ka a ga-asị na ọha ndị Igbo bi n'ala Naịjirịa, anyị ga-akatọkwa ya dịka ndị a na-achị achị ugbu a ha were nọ ndị ebe ha sọsọ ha na-achị. Anyị na-akatọ ọchịchị ọjọọ. Onye ọbụla a ga-achị achị oti mpaghara ugwu, oti na Yoruba, oti n'ala Igbo, ya bụ na ọ ga-achịta Naịjirịa, ọ dị anyị otu mma. Ọ bụ kene ebe onye si ihe anyị chọrọ bụ ezigbo ọchịchị. Daalụ Chineke gọzie gị. Emeka si Ekwulọba wee daalụ ikwugo ya ma kwuo ya ọfụma. Onye na-akpọ gwa ya afa gị biko, gwa ya afa gị na ebe isi akpọ. Biko ọ dị ka ị ga-anọgharị anyị ada anụchi ihe ị na-ekwu ọfụma. Ọ dị mma, biko ewe n'iwe kpọghachi anyị maọbụ nọgharịa. Onye na-akpọ ekele m gị, gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ dị mma ka anyị kwara ya ọzọ. Onye na-akpọ ekele m. Njọkụ na-akpọ. Njọkụ ndị ka ị mere. Ọ dịkwa mma o, Chineke goziere m unu. Ise Njọkụ gwa kene ya ebe isi akpọ. Ebe Abakaliki ọ dị ma gaa n'iru nwanne. Amecha na-ekene gị. Daalụ nwanne m, daalụ. Na ndị Igbo etinyela n'ọnụ na mmegbu a na-emegbu ndị IPOB. O nweghị ya tinyere ọnụ. Kedu ndị tinyere ya ọnụ?
ndị ọchịchị na-achị obodo dị iche iche nke Ebonyi steeti tinyere ọnụ nke Enugu ka nke Abịa kedu onye tinyere ọnụ a na-emegbu ndị Igbo otu a onye ọbụla agbachi nkịtị na enweso ndị na-akwado ihe na-eme anyị n'obodo a na ihe a na-ekwu ezitere na ajị okwu ndị ajị obi ejiri mechin ejiri ọkọnọtọ ihe a na ihe dị iche njọkọ anyị meghere gị na nke mbụ na nke abụọ ị na-emezi ya wee na-aga ihe anyị na-asụ Igbo ebe a bụ Igbo anyị anaghị agwa ya ọkwa ọ bụghịkwa n'ọnụ ka ihe anyị na-asụ n'ọnụ ka bụ Igbo yele eye ịchọ ịsụ Igbo isuo Igbo ọ bụkwa na ị chọrọ ịsụ Bekee chere ndị Bekee n'oge na-adịghị anya na ọkwa elekere ya isi ha ewere ọnọdụ maka na ya were mvu wee mfụ o dolo anya ebe a agwa m unu na ebe a ka eji ofu okwute atụgbu igwe nnụnụ anyị wee ndị na-asụ Bekee na-asụsụ ya ike were ndị na-asụ Igbo asụsụ ya ike oge ekele ọlụ eke ọ dị maka anyị webeziri okwu unu ugbu a onye na-akpọ ekele m gị gwa ya afa gị na ebe isi akpọ mba biko gwa ya afa gị na ebe isi akpọ gwa ya afa gị na ebe isi akpọ onye na-akpọ ịkpọ anyị ịgwa ya afa gị gwa ya ebe isi akpọ onye na-akpọ ndị ka email biko gwa ya afa gị na ebe isi akpọ odogwu ị chọọ itinye ọnụ n'okwu ebe a sọsọ afọ Igbo ka ị ga-aza na ịbụrụ nwa afọ Igbo ọ bụrụ na ịbụ nwa afọ isi ojii ma ọ bụ obodo isi gwa ya afọ obodo nke gị ọ bụrụ na anyị ma na ọ bụ eziokwu itinye ọnụ jiri asụ Igbo yere eye wee gwa ya okwu maka na ọ bụ oge ndị Igbo ka anyị nọ na ya nzukọ ndị Igbo Igbo na-asọ nsọ nke ukwuu maka na Adamu aka ekpe na nka gwa ya afa gị na ebe isi akpọ biko onye na-akpọ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ dekwa akara ekwentị ị ga-eji wee tinye ọnụ n'okwu 099111109 maọbụ 09977111009 bụ akara ekwentị ị ga-eji tinye ọnụ n'okwu onye na-akpọ ọ ga-adịrị gị ma nwa ya afa gị nwanne Okechukwu ndị ebe isi akpọ gwa nwanne ọ dị mma ọzọkwakwa ịchọ ịgwa ya okwu ịgwa ya afa gị n'Igbo ịgwa ya ebe isi akpọ n'Igbo sụọ asụsụ Igbo yele eye onye na-akpọ onye dị epi ka anyị were onye ọzọ onye achọbeghị ikwu okwu onye na-akpọ gwa ya afa gị Emeka Eze biko Emeka Eze ebe ka isi akpọ gaa n'iru Emeka ihe m chọrọ itinye ọnụ bụ ihe gbasara ndị na-achọ maka ndị Igbo nwere onwe etu ndị uwe ojii si wee jide uwe ojii na-ejide ndị na-eji na-ege mara eji na mma ejide mma na-ejichisi mmadụ na mpaghara be anya ma onye je ugbo na chiri ehihie wee na-akpagharị onweghị onye a nụrụ na yere chụọ ebe ọ nọ
n'onye dị na-achụgharị ụmụ Igbo ndị na-enweghị ihe ha ji ejidere mmadụ na o ji ọkọlọtọ jide akwụkwọ na ihe ndị ọbụ akụkọ mmadụ kwesịrị ịdị na-atọ ibe ndị na-eme ha bụ na ọ bụ ndị be anyị na-anọchite anya anyị bụ ndị na-akpata ndị na-eme ụdị ha na-arị elu ọ bụrụ na ha na-ekwu okwu gbasara udo omume dị eto ha ekwesịrị akara ekwesịghị ya ụlọ nwere onye ha na-aka etinye ọnụ ihe ha na-azụ ọba akpa ha ha ga-azụ maka ọdịmma nke ndị be anyị Chizzy ekele m gị biko ka ndị ịma Chizzy na nke anwa merụ na Nnewi ndị na-akwụkwọ mgbasa ozi ya ndị uwe ojii wepụtara ha kọwakwara na otu nwa amadi onye uwe ojii nọ n'ọkwa inspektọ na-apụnarịrị ya ndụ ya ịghọtago na mmadụ ịbụọ maọbụ ịtọ ọzọ ndị uwe ojii merụkwara arụ ka i wee ghọtakwa ka o si wee dịkwa etu o si wee dị maka na ihe megide gbuo mmadụ aka m adịrọkwa na ya nwekwa onye gburu mmadụ m ga-abịa kwado mana ọ ka enyocha anya ọfụma marụ ihe butere ọgbaghara ahụ wee marụ ihe butere eji wee mee megidezie asị na mmadụ anwụgo maka na etu si wee na-ekwu na etu ndị a si wee na-eje ka ha mara etu a ga-esi wee mee ha onwe ka o si wee dị ọ bụrụ ịfụ ha ejewe ozugbo nje ka anụba ọgụ ama kedu ndị bụ ndị isi unu bịa ka ekwu okwu ka a nọrọ na-akpa mana iwu obodo anyị were na ị nwere ike ịnọ n'otu masịrị gị ndị nzukọ na ka o si masị gị na-agagharị na otu a ị nwere ike ịnọ n'ọgbakọ masịrị gị were kpere chi gị n'otu masịrị gị ọkwa ịma na o nwere mgbe onye isi ala obodo anyị ya bụ ihe o kwuru ekwu onye ọbụla nọ mgbe ọ sị na onye na-eje iwakpo ndị Boko Haram na ọkwa ndị be ha ndị ugwu onye isi ala nke na-achị Buhari a na-achị kịta sịrị mgbe Jonathan na-achị ha sị ka ha jee nụsa ndị Boko Haram ọgụ ka a chụpụ ha sị na onye na-eje ịnụsa ha ọgụ ya marakwa amara na ọkwa ndị ugwu ka m gwa gị eziokwu Chizzy abịa n'ihe ndọrọ ndọrọ na mmadụ onye na-akpọ na ọ bụ onye agha nnupụ isi nwere onye na-akpụ ya onye na-anụrị ọgụ ka nwere onwe ịghọtago ịma na kpọta dike ka egbu ụbọchị ihe dike mere achọba dike mana ịgwa gị eziokwu ndị isi anyị na be anyị a omume ha na-eri mperi n'ebe ha dị ọ dị mma ka anyị were ndị na-atị ọnụ onye na-akpọ biko kwụsị okwu ike gwa ya afa gị na ebe isi akpọ Chizzy odogwu Onyeka gaa n'iru ebe ka Onyeka si akpọ esi m amaghị aka ebe ugwu na-akpọ gaa n'iru nwanne biko m chọrọ ikene gị Chizzy ọ bụgodoro mbụ gị na-agbara ndị Igbo ama m na a ga-enye gị okwulu ọra ndị Igbo mana ihe anyị ga-enebekwa n'anya n'ihe a wụkwanụ na onye aghọrịkwa ka a gbara ama m na ọtụ ihe m na-ekwu gaa n'iru ọ ya akakwa mma na ndị Igbo ibe anyị asakwa n'anya maka na ị na-anya dịka onye ọbịa gị si wee na-ekwu ebe a ndị be ha na-achụ ehi na-aga Onyeka anyị ogbubiela ewutena gị iwe ike gbacha azụ onye na-akpọ ndewo biko gwa ya afa gị na ebe isi akpọ abụ m Ọnụchukwu Ogbuefi esi m Nkeresi akpọ Ọnụchukwu udo dịrị gị n'ikwu eziokwu ndị uwe ojii ịnụso ndị na-achọ nwere onwe ha na-ejighị mma na-ejighị egbe ọkpara anyị ka ọ bụ ebe ndị mkpazụ bụ ngwa agha ọhụrụ mba na-ememina ndị agha anyị na ihe ndị ọzọ kwa mbọ anyị na-anụ ijeri kwuru ijeri ewepụtara maka igbo ngwa ọgụ abụrụ tinye na akpa echasị na nke ahụ na ọkasigo nka mana ndị nọrọ nwoke ahụ mbọ asị na-enwetara ọkọlọtọ nweta akwụkwọ akpụ ma akwụkwọ nkwa ejimmara bụ ihe ndị ọzọ ihe a ọ bụ ihe enwere ihe gbochiri mmadụ iso n'ọbụla iso n'obodo Naijiria ọkwa ka anyị tinye ọnụ ka anyị mara maka na ndị a na-emegidekwa anyị mekọda isi na nkerechibe anyị abịa Enugu ị ga-enweta ebe ndị uwe ojii na ebe isii ma ịsaa ọ dịka ebe a na-anụ ọgụ mana enwere ọgụ a na-anụ oke onye ọbụla agba ụgbọala si na nkerechi wee na-eje
ya na-asụ Igbo n'ọnụ ka anyị anaghị asụ Bekee ya anyị na-asụ obu Igbo akwa na Igbo yele ye anyị anaghị agwa asụsụ Igbo ọgwa n'ọnụ ka ma ọlị ya bụ ịkpọ ịgwa ya afa gị n'Igbo sụọ Igbo yele ye onye na-akpọ gwa ya afa gị na-eri isi akpọ gwa na ya ekele gị ọ dị mma Emeka ken maka ndị Benue na anyị nọkwa ọfụma ịma na ogụrụ ka anọ na ya Emeka gaa n'ihu ogụrụ na ya anyị nsogbu Chizzy na ihe mụnwa ga-ekwu bụ ka ndị na-etete ojuru onye Atiku Abubakar na ọ ga-achị afọ ole ka ọ ga-achị afọ anọ gịnị ka ọ sara ihe bụ ajụ nke mbụ m chọrọ ịjụ maka na ọ na-agwa na-enye nsogbu o mechiri onye mkwe nsogbu maka na amam na otu ahụ na ebe ahụ ọ bịa nọchie ọchịchị ọ ga-achọ ka ọ chịa afọ asatọ mana ọ chịa afọ asatọ na ọ bụ ndị Igbo nke ọ na-emegide na aka maka ngwa nwanyị isiokwu maka na ọgbọkwa ebe ise na ihe anyị chọrọ n'obodo a bụ onye ga-achịta anyị mma ndị Igbo anyị echekwa n'obodo ọgbọkwa ihe ọjọọ ka ọ bụ ọ na-adị mma ọ bụ na agwọ enweghị ihe o ji wee bụrụ agwọ ụmụaka wee kee nkụ Atiku jee ebe ahụ ọ bụ na okwu ọgwa ndị Igbo ya ga-achị ya afọ anọ edere n'akwụkwọ ka a mara maka adama ama enwe nsogbu daalụ Emeka daalụ onye na-akpọ ekele ngwe biko gwa ya afa gị na ebe isi akpọ maazị onye n'uche daalụ daalụ nwanne m unu agbalịsịkọkwa n'okwu ọdụ mgbechi wee gbaji ya kamana onye nchọrọ itinye ya bụ na andị ọ ga-abụkwa ajụjụ onye were ka ọ na-arụ ọrụ ọ bụ na ọ na-arụrụ ọrụ enyere ka ọrụ ọfụma ekwesịrị ka ewepụ ma ekwesịrị ka ọ gaa nọ n'ebe a kedu ebe ji bụ na onye isi ndị amị onye isi obodo anyị gwara anyị nkwa na ịbanye n'ọchịchị na ndị Boko Haram ga-abụ ibe chezoro echezo ọ wee gwara onye isi ndị amị eri anwa ndị Boko Haram na-eme ihe ha na-eme ekwesịrị ka ewepụ ndị a ma ekwesịrị ka ha nọ n'ebe a mkpasị nke bụ eziokwu ka ngwakwa ndị Igbo anyị nke bụ eziokwu ndị Boko Haram ndị mgbago ugwu ji ego anyị ndọrọ gwa ma ihe ha na-eme onwere ka ị ga-eji ejide onye na-egbu mmadụ emechi ije wee tie isi na-agbanwe ego iwepụtakwa ya ihe na-ebe ka ajụọ na nwaanyị karịkwa na nwaanyị nke bụ eziokwu ka ajụọ na nwaanyị eze daalụ n'ime anyị bụ ndị Igbo na ewepụ onwe anyị eze ọ bụrụkwa n'ọchịchị bụ ihe mma na-achọ ihe m na-akwado bụ otu anyị ga-esi wee nwere onwe anyị ekene m njisi na ike daalụ ọ dị mma ọ bụ nzukọ ka ị na-ege ịchọ ịkpa anyị gwa ya afa gị n'Igbo wee sụọ Igbo yele ya onye na-akpọ biko kwụsị okwu ike ọ ga-adịrị gị mma eze onye jerebe chi m ọ ga-adịrị gị mma Chineke gọzie gị gaa n'iru mana nsogbu dị n'obodo anyị nwa ọ karịla esi apatakpọ aba ebe nke ọzọ onye nwe na-achị anyị nwe ekwu eziokwu adịghị n'ihe a na-ekwu maka na ngwa agha ha si ha ewuo ha nwolie ka gote ndị kacha and si jikwa ese ụmụaka ha egbu ebe ha si na-ekeka ha nakwa efa ndị ahụ na-enye akwụkwọ ihe ji aghọgbu anyị mgbe egbuchikwa ndị be anyị ga-eme ihe bụ ha bụ n'uche na-ekeribe ha na-akpa ndị Delta steeti bụ ndị ome ebe ahụ pụtara a na-ere ekwu ha anyị anaghị achọ ịnụ ụdị asụsụ n'ọnụkọ a asụ anyị na-asụ ebe a bụ asụsụ Igbo yele ihe ya bụ na ịsụ asụsụ ọzọ ichere ndị bekee
ka nwere ndị na-akpọ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ ọ dị mma onye nke achọbeghị ikwu okwu ka m nwere onye nke onye na-akpọ Ndewo. ọ ga-adịrị gị ma gwa ya afa gị na ebe isi akpọ. Aha m bụ Emeka, esi m n'ike akpọ. Emeka biko bee ya nkenke. Nna m ukwu ekene dịrị na okwu nu tinyere ọnụ n'eriri a. Daalụ. Ka m tinye ọnụ na ihe gbasara ndị nke IPOB. Na ya bụ ihe akarịgokwa ka oshi ata. Maka ihe kpata nji ekwu etu a bụ na abịa n'obodo anyị ata anyị fụrụ ihe bụ ihe na-ebusa anyị agha mara ebe nsogbu anyị si mana ikwupụta nke bụ eziokwu agaghị ekwe anyị ebe anyị tụghere uche bụ n'ego ebe ego si apụta ebe o siri mana ebe ọ bụla anyị si eri mperi agaghị etinye ya ọnụ. Mgbe onye isi ala na-abata ọ sị na ihe a ji abata bụ ka a gbanwee Naijiria ka ọ dị mma mana ọ bataziri ọ kazie njọ odo ọgbọgwụ onye na-akpọ gwa ya afa gị na ebe isi akpọ. Onye na-akpọ onye dị epi gwana ya afa gị na ebe isi akpọ ịchọbeghị ikwu okwu gwa ya afa gị ọ dị mma ka m nweziri gwa ya afa gị na ebe isi akpọ. Anyị dị mma onye Chigozie ndị ka ị mara gaa n'iru biko bee ya nkenke Chigozie bee ya nkenke biko. Ana m eke ana m anụkọ olu na ha n'ikuku okwu nọ mma ihe na-emezi n'obodo anyị bụ Naijiria o rikara aka ihe ndị uwe ojii na ndị amị na-eme anyị amaka anyị ga-ekwu okwu n'izuụka gara aga n'ọkaigwe ofu onye nwokorobịa na-ekpe iwe obi ka ndị uwe ojii ndị na-akpọ ndị SARS chụwara ya ọsọ egbe ọ dị mma mechi ka anyị ji nwayọọ wee na-apịachizi ya ọnụkọ abụọ ọnụkọ ndị Igbo ka anyị sụọ Igbo yele eye biko oge asịgo anyị kwara pụọ anyị na-achọzi ịbanye na oge ọzọ ngwa amechi na nkenke biko. Ihe m na-ekwu bụ na ifugonu na ndị Igbo na ọ na-adị ha mma ọ na-amasị ha itinye ọnụ n'okwu ihe gbasara ala Igbo ihe gbasara obodo anyị na-asịkwanụ na-agwakwanụ ndị uwe ojii ma ụmụaka anyị na-emekwanụ ka o si wee dị ha na onye na-eme ya were nwayọọ maka na nke mbụ bụ na ndụ adịrọkwana ịbụa nke ịbụa bụ na ị na-achọkwanụ ihe a na-emekwanụ bụ ka ọ dịrị ndụ mma mana ịtụfuo ndụ na ị na-achọ ka ọ dịrị ndụ mma ọnwụkwana ụlọ ọbara onye na-ekwu si gee ya ntị uche onye adịghị ya njọ anọrọ a na-akpa ihe akpa ọbara anyị ọfụma ọ bụrụ ihe itiwe ọkpọdụba ọgụ ọ na-emebi ihe. Daalụ otu aka anyị ga-eji wee pịacha wee na-asị gị afọ Igbo ndị Igbo niile gee ntị onye ọbụla bara uru n'ala Igbo otu ndị ntorobịa si baa uru ndị okenye anyị bara uru mana ndị Chineke tinyere ka a na-elekọta ndị Igbo biko mara na pụta dike ka egbuo ụbọchị ihe ike mere achọba dike ndị ntorobịa bụ ndị okenye ji aba ka mara ka a ga-esi chekwa obodo anyị gị wabụ onye ntorobịa ịmara ihe ga-eso okwu ga-emene ya ịmara ihe obodo na-asọ nsọ iwu obodo emezina ya ka udo wee chịa mana ihe anyị na-ekwu kpọmkwem bụ Igbo niile ka anyị fụ onwe anyị n'anya na onye ọbụla bara uru n'Igbo ndị okenye lekọtanụ ndị ntorobịa ya ndị ntorobịa enupụnyere ndị okenye isi ka anyị wee chọta udo n'ala anyị ka echekwa obodo anyị nke ọma anyị na-ekele ndị niile okwu ha batara na ndị okwu ha na-abata biko ewute n'ụlọ echi anyị ga-eme ya na omenala nke o wee dị mma mana ị nwere ike ijekiri ihe a niile na ọba onyonyo nke YouTube ka e wee fụ ihe anyị na-eme ilu ebe a isonye na ya ka ọ dịrị anyị niile ma ekele na gị Tobechukwu Tobel maka otu isi ebusi ihe a niile na-ebu ya na YouTube ọ ga-adịrịrị gị mma echi anyị ga-eme ya na omenala onye achọ n'okwu ka anyị fụ onwe anyị n'anya
ka anyị mara na oyi ọbụla n'ala Igbo bara uru, ndị okenye ndị ntorobịa anyị bara uru nke ukwuu, ndị okenye bakwa n'uru nke ukwuu. Ya mere onye ọbụla ga-akwanyere onwe ya ugwu ka anyị nekọta onwe anyị ka were ofu onu wee zọta oke anyị na Naịjirịa. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Ma nke ọzọkwa na-asụ Igbo yele ekelela m ndị Igbo ndị nọ na mbụ obodo dị iche iche na mba ụwa na-ekiri anyị na-asụ unu mara mekwanụ ka akwụ unu rute ụlọ bịanụ kwado na ihe anyị na-eme n'ala Igbo ka o wee dịrị unu niile mma. Chineke gozie unu. Abụ m Chizzy Ani.